Mgbede ọma nụ ụmụ Igbo, ekenekwa m unu. Ana m ekene nwoke na-ekene nwanyị. Mgbede ọma, ehihie ọma, ụtụtụ ọma, uhuru na ịnọ. Ana m asị gị ka tata bụ nkwọ, ka nkwọ mara anyị mma, ka nkwọkọtara anyị ndụ, kọtara anyị udo, ka nkwọkọtara anyị ihe akụ akụ na ihe enwe enwe, ka ikuku nkwọ kụgbuoro anyị ajọ mmụọ ajọ mmadụ, kụgbuoro anyị ndị si n'aja, kụgbuoro anyị ndị akara were mmụọ na mmadụ, ka oke niile anyị ji bịa ụwa ruo anyị aka, ka onye ọbụla na-achụ anyị were anaze mmiri. A sị m na chi anyị na ezumezu mmụọ niile anyị na-echukwa ga-edoziri anyị akara ndụ, akara udo, akara agamniru, ihe akụ akụ na ihe nwe nwe. Otu si kwuo ya ka ọ ya esi dị. Tata bụ nkwọ, dịbọsị eke, dịbọsị orie, dịbọsị afọ, afọ na-anọ n'ụbọchị na-anọ ise ise ise. Ana m ekene ụmụ Igbo. Ọ ka bụkwa mụnwa agbara ọma ụzọ mmiri. Abụkwa m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo. Abụkwa m dibịa Igbo. Anyị na-agba afa, na-agbasi afa ike. Anyị na-alụ ọrụ mmụọ dị iche iche. Anyị na-enyere ụmụ Igbo aka ịmara eziokwu gbasara ọdịnala Igbo, maka na ọdịnala bụ ebe ejedebere ka ọ bụ. Ọ usoro ndị mbụ na ndị egede ji wee kpelu Chukwu site n'aka ịkwụ ọtọ wee bie ndụ dị mma. Eji m ohere a wee na-asị gị nwa bụ onye Igbo na-ege m ntị, omenala na ọdịnala Igbo abụrụ ajọ ife. Ọ dịbara gbogbo ewuche ewucha. Ọdịnala bụ ntọala jikọtara Igbo niile ọnụ. Ọdịnala bụ ntọala jikọtara Igbo niile ọnụ, mana omenala bụ ka mba niile dị n'ala Igbo si eme nke ha. Ana m asị gị, chetakwa na mgbe ndị mbụ na ndị egede nọ n'ụzọ omenala, ọ mgbe ahụ ka a na-enwe ndị na-adị 100 years, 110, 120 and so on. My grandmother, nne my father, typically lived up to 114 years before she died. And the day ọ nwụrụ, ọ ya ha ahụ. Nwaanyị nna agwa gị ihe a mụrụ my dad. Nwaanyị nna agwa gị ihe a tiri nnekwu mmọnwụ n'obodo anyị. Mmọnwụ ofelu, mmọnwụ na-edupụta na-emelụ nwoke na-emelụ nwaanyị. Mbọsọ ya edupụta mmọnwụ ya, ịbụrụ nwoke pụta ịhụ mmọnwụ ya ma ọhụ ya nwee nwụọ, ịbụrụ nwaanyị pụta hụ ya ma ọhụ mmọnwụ ya nwụọ. Ọ nnekwu arụsị ka o felu. The woman all her life ojenubere ụka. My dad amụrụ ya na ngwuru omenala. My mother bụ ihe kpọpụtara my father n'ụka na wee tinye ya n'ụka. My mother's father wụ dibịa ka ọ bụ, mana my mother bụ ihe kpọpụtara my father wee tinye ya n'ụka. My mother died at 47. My dad died at 56. O wee bụrụ short life. Ha wee live a very short life on earth because ha na chi ha dị n'izu. Ọ maka na ha na chi ha dị n'izu mere ha ji wee bie that short life. I am not trying to blame my mother or blame anybody or blame my father. No. Mana mmadụ, if you don't learn from other people's mistake, people will learn from your own mistake. O nwerubere onye ọbụla mfuru mere ọdịnala nwụrụ a shameful death. My dad yara arụ before ọ nwụọ, ogbugbu ka egburu ya. My mother yara arụ before ọ nwụọ, ogbugbu ka egburu ya. My father nọ na sick bed for
up to 4 years wee jide ihe niile ụmụnne m kpatasị wee rikosi anya before he died. My mother nọ up to 2 years na sick bed, just barely 6 months di ya nwụrụ akwụọ ya nke ya. Ọ nọ na sick bed for up to 2 years were nwụọ nke ya. But na this my grandmother nna agwa gị ihe a, ọ yara arụ for one day. Grandmother m, nne my dad, mgbe my senior brother nwụrụ ka onye nyelu ya, onye je ndị asịrị ji wee je gwa ya no my father, because I love my father so much. Echiche abịa, before the next morning she died at 114 years. Onya mere ndị Igbo ji wee tinye n'okwu wee sị na chi onye adịrọ n'izu n'isi na-acha ya awụ. Ọ bụ na ime chi gị enyi, mee ezumezu mmụọ niile gị na ha sobi ụwa, ọra mmụọ niile gị na ha sobi ụwa enyi. Eziokwu na aga na-agba gị ụta, ndị iro dị mbụ dị, ndị iro ka ga-adị, ndị ajọ mmụọ dị mbụ dị, ha ka ga-adị. But be rest assured that you are protected, because as long as na ndị gị na ha so kwudoro gị, o nwere ihe mmadụ ga-eme gị. Some you will see the sign but it will not happen to you, because na enwere forces protecting you. Mana mgbe mmụọ kwesịrị inyelu gị aka gbakọta gị azụ, ọ bụrụ nsogbu. Mgbe ahụ ka ọ ga-abụ, do you even know that ndị a niile na-eje ụka na ime obodo or even ime obodo or even in township, do you know that all these occultic people and those people practicing witchcraft, do you know they used to laugh at you whenever you carry your Bible to the church? They used to laugh at you because I'm an ebi no abụrụ ebe anyị azọpụta gị. I'm sorry I'm saying this. Mana eziokwu na-agba agba na ntị ka ose. They will be laughing at you if they cast any spell against that person ozugbo onwudo onye ahụ. Mana gịnị? Hafu onye ọbụla na-eme omenala before ha enweta onye anwa ọ fịara arụ, if at all it is possible. Maka gịnị? Na mgbe ọbụla ha troll any arrow against that person, mmụọ si ya nalụ that arrow jide. So ni ihe nna-achọ ịkọwa bụ na omenala Igbo na ọdịnala Igbo amaka. Because there were a lot of people na-abụ whenever they contact me, ha na-feel guilty. Ha na-feel guilty. Onye nke ọzọ na-ajụ m, I hope I will not go to hellfire. Imagine. Ebe ị na-ajụzi mụnwa bụ dibịa, if you will go to hellfire because nị na-echukwa chi gị, what will become of my own faith? Then ihe ọbụla karịzi hellfire, ebe a ka mụnwa bụ dibịa ga-eje. Omenala Igbo na ọdịnala Igbo abụrụ ajọ ife. Mmụọ na-anara ọbara, o nwere mmụọ ị ga-enye ọbara mmadụ, ọ ga-anakwu ya. Mana mmụọ niile bụ ihe ị na-efe wu ihe ị gwara ya ka ọ ga-eme. Ọ bụrụ nke ọ gwara gị, as long as mgbe mmụọ ahụ nwere right to control you, mgbe ahụ ị na-ekwebeza aka ọlụ gị, ọ na-aghasalụ gị, ọ na-adọgharị gị. But ikwetazi aka ọlụ gị rube ihe a kpọrọ gị, ọ gị nwa ga na-controlzi mmụọ ahụ, ọ ihe ị gwara ya mee ka ọ ga-eme. Onye ọkpata iji hụ ndị nwere power to kill people, power to cast evil spell against people. Has the spirit go and do this thing to that person, o jee mee ya that negative thing, because na onye nwa na-enye mmụọ ahụ ihe ọ na-eri. Omenala Igbo abụrụ ajọ ife, as long as ị nọ na aka ịkwụ ọtọ, as long as ị na-asọ your hand, as long as na gịnị ị na-akpa na ọfọ, as long as na ijiro mmadụ achụkwa mmụọ, as long as na ijiri akara mmadụ eme ka nke gị shine ya, ọ bụrụ ajọ ife ka ọ bụ. Ọ bụrụ na ị na-eme omenala Igbo wee na-eme omenala n'aka ịkwụ ọtọ, believe me, ị ga-aga n'igwe karịa ndị nọ n'ụlọ ụka. Maka gịnị? Na onye na-eme omenala, ezigbo omenala, wee ezigbo omenala ọ na-eme n'aka ịkwụ ọtọ, ntọ na ana. Ọ bụrụkwa mix ihe na-ekwu wee ezigbote omenala. Ezigbote onye na-eme ezigbote omenala, nwa afọ Igbo amụmụsi ike na-emesi omenala ike, enwere ike ịfụ mmadụ hot onye ahụ intentionally. Ọ dị na nsọ. Ị nwere ike ịhụ nwunye mmadụ jee na-ehi ya because na di ya ama chọpụta, ma because of no nwere one thing, one help ị na-enye ya. Ịmanfụ onye na-enweghị onye na-enyere ya aka jee mewe your press n'ihe ya.
ịma mfu eziokwu kwuru n'okwu asị, irrespective of onye dị involved na the case, you will always stand on the truth. Onye ọbụla bụ onye na-eme omenala na-emesi ike na-akpa na akpa n'ọfọ sitelu nke ya na ntọala dị n'ala Igbo enwere ike ịfụ aja ife na-enecha ya banye na ya. Ihe ọbụla aja ana na-asọ ka onye ahụ ga na-asọ. Ihe ọbụla aja ana na-asọ ka onye ahụ ga na-asọ. Ihe nji wee kwuo ihe a before bawa n'ihe m ji maka ya bịawo maka ndị na-asị na omenala bụ aja ife. Maka ndị ndị na-adịba guilty n'ime onwe ha na ha na-agodo mmụọ. Ndị na-adịba guilty, ndị na-efili na ha na-practice na ha nọzi into fetish stuffs ka ha si akpụ ya maka na ha na-agodo mmụọ. Ogene bụkwa na omenala ịsọ nsọ ana. Omenala ịsọ nsọ ana, sọ ihe ana na-asọ, sọ aja ihe nsọ, gbaghala aja ihe ọsọ. Chọọ iru mmụọ gị na ha so, tụpụwalụ ha ọjị, gbuwelu ha anụ, wụpụwalụ ha mmanya ọkụ, tụọlụ ha nzu na edo. Onye ọbụkwa na omenala na ọdịnala o nwere ihe ọzọ. Onye ọbụla na-enye nsị abụrụkwa na omenala, bụrụkwa ọdịnala. Onye ọbụla ji pawa ya egbu mmadụ mazi ihe ọ na-eme. So n'ihe nji ekwu okwu ya bụ maka ndị a na-enwe double mind n'ihe gbasara omenala. Ị na-apụta ịpụta maka na ebe ejedebere ka ọ bụ ebe ị kwesịrị ịnọ ka ịnọ. Ị nọrọ na the wrong place. As long as na onye na-akpazi gị ụzọ etinyere gị anya n'aja ife, ị nọrọ na the wrong place. So ya dịwa n'otu ahụ. Ọ bụrụ na ọtata wize gị sonyere anyị, ana masị gị nnọọ echefukwa na ibinyere anyị aka ma gbasa ozi anyị ka onwe ike wee lụta ụmụnne gị aka na ndị enyi gị. Ihe awụ my phone number ma ọ bụrụ na ị chọrọ idere m personal message na my WhatsApp 07037311663 07037311663. Biko dere m message. Biko idere m message. Ọ bụ na ị chọrọ ịkpọ m, isi m na ị chọrọ ịkpọ m na message. Mgbe ọ bụ na njidi free ngwa gị kpọọ m. Biko nụ. Ihe anyị kpara yesterday na anyị discuss tata ihe gbasara nlọ dream. Ihe anyị kpara na anyị discuss tata ihe gbasara dream in our previous class yesterday. Meanwhile, if you have any question concerning anything in ọdịnala Igbo, anything na confuse gị, you want me to give you instant response, go ahead and drop your question. Please type it down. As soon as I'm done with this class, I will start attending to questions. Mgbede ọma. Iko ka nkene Maazị Eze King. Mgbede ọma. Mgbede ọma Tony. Ana m ekene gị. Ndewo Tina Nkechi Dibia. Katata malụ gị mma. Donatus Ikechukwu Ọfọkaire. Mgbede ọma, udo dịrị gị. You didn't reply me in WhatsApp. Biko, please just send me hi now, please. Once I am done, I'll reply you, okay? Ndewo. Okay, gịnị bụ nlọ? Nlọ bụ ihe a na-akpọ ya wụ transition, spiritual transition. Ọ ihe ọwụ mmadụ ịpụ apụ, mmụọ mmadụ ịpụ apụ gaa na mmụọ. Onya bụ nlọ. A lot of people na mmụọ ha na-apụ every night, mana gịnị na ha anaghịzi aghọta ihe ha fọrọ mgbe mmụọ ha pụrụ. Ụfọdụ na-asị na ha ada alọ nlọ. No, ọtụtụ onwere onye dị ndụ na-ada alọ nlọ, mana enwere ike ịlọ nlọ. Waking up, your dream are covered with darkness. Your dream are covered with darkness. You can't even remember one thing because you are blind.
because this eye has been closed. Unu amara na onye ọbụla nwere anya n'isi ebe a ka anya iji alụ nlọ dị. When this one is closed, when you are sleeping and this one is closed, this one is open, watching. Anya ka iji apụ. Ọtụtụ na-abụ ha pụọ, ha naba ha pụọ, ha pụcha kpagharịcha niile ha kpa. When they wake up, they can't even remember na o nwere ihe dịka ihe ha fụrụ. Ụfọdụ nwere ike ha cheta na o nwere ihe ha fụrụ, ọ na-adị unyogo, that is, ọ na-adị ka shadow, as in odoro ha anya, ha ma mgbakọtanwu ihe bụ ihe ndị ahụ ha fụrụ, ma ọ wụ ozi udo ka a na-ezi ha, ka ọ wụ ozi ihe ike ka a na-ezi ha, ka ọ na-achọrọ ime ha ihe ajọ ihe. You understand? O wee bụla ajọ ihe ka ọ bụ. Ọ nnekwute ajọ ihe ka ọ bụ na mmadụ ga-alalụsi ụla binite ọma nkọwanwa ofu ihe o chetara na nlọ eziri ya. Nlọ owukwa usoro mmụọ ji egosi mmadụ ihe ọma nwere ike ịbịa n'ụzọ ya, ma ọwa ajọ ihe nwere ike ịbịa n'ụzọ ya. Ọkwa ya bụkwa ihe gbasara nlọ. Enwere ike isi na nlọ gosi gị na ihe ọma na-abịa, nwekwa ike isi na nlọ gosi gị sị na ajọ ihe a na-abịa. Onye bụ uru nlọ bara. Ọ bụ eburu na ihe ọma dị n'ụzọ gị, ma ọ na ajọ ihe na-abịa n'ụzọ gị, anaghị egosigo gị ya. But because na ịdịgo blind, your third eye emechighị ya, you cannot even remember na o nwere ihe dị ka nlọ, ọfọzie na ọ na-agba na ọ dị in shadow form. You know, that bad thing nwere ike ọbịa ohitie gị. Meanwhile, ha egosigo gị ya. O nwere ọtụtụ ihe nwere ike ime na mmadụ ga na-alọ nlọ, ọma na-aghọta ya, ma ọ ọma ncheta ya, ma ọ pụta sị na ya ada alọ nlọ. For you not to be dreaming dream is very bad, very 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 bad. Ọ dịrọ mma mmadụ dị ndụ ịpụta, mmadụ dị ndụ ịpụta ọ da alọ nlọ, ọ nnekwute ajọ ihe. Ụfọdụ na ha ada alọ ozi nlọ duto gịnị, they are dead. Ụfọdụ ada alọzi nlọ because they are dead. Ịma na ọtụtụ ndị mmadụ na-aga n'ụzọ, mana gịnị mee? Ihe wụ walking corpse. Ụfọdụ na-aga n'ụzọ, mana gịnị mee? Na ihe bụ gịnị? Walking corpse. Ihe wụ ozu. Some of these people ada alọzi nlọ because this eye anya mechie before this one will now close. Ụfọdụ n'ihe mee na ha ada alọzi nlọ, o nwere ike ọ bụrụ iyi ha ṅụrụ, ma ha lụọ alọ ha ma nghọta. O nwere ndị na-asị I will never have anything to do with somebody's wife. O nwere ike ọ bụrụ mgbe ọ na-etonite ụwa ka dịrị ya easy, life ka dị so easy with that person. Or say I will never have anything to do with somebody's wife. I will never date a married woman. Mgbe ọ bịa tonitewe, life bịa face ya with the difficult side of life. Ihe ahụ o kwuru na ọma mme, o chefuo na o nwere mgbe ọ sị na ọma mme ya, o jee mebi ya. And ịma n'ihi wit nwunye mmadụ wa arụ ka ọ bụ. Those things will now attract negative energy that will now start working against that your gift, that your power. Ụfọdụ na ya nwere ike ime abortion, life tọnụọ ha. Ụfọdụ na-eteki ya ka oath, life tọnụọ ha, ha hụzie onwe ha ebe anyị na-eme abortion, because at that point ha feel na ha dị helpless or draw negative energy to you. Ụfọdụ kwa, hey, na ya nwere ike break virginity until ya anụọ di, na ya nwere ike iyi di mmadụ oyi n'ụwa. Onye ahụ life tọnụọ ya, o hit onwe ya na the rough side of life, ọfụ onwe ya ebe ọ na-eme those things. O megini, that thing will now bring negative energy to that person. And as negative energy are coming closer to you,
that is the more you'll be losing your spiritual strength and your spiritual gifts. Maka na gift ọbụla ị nwere, onyinye amara ọbụla ị nwere mmụọ na-aba aki ya. Once negative energy is there, positive energy cannot stand. Negativity and positivity, they can never stay in one room. Your body is a room. Your soul is a room. And when you have contaminated your aura, those positive energy that used to bring those, you know, when something strange is about to happen where you are, you just have a sudden feeling and maybe you just move out and that thing will happen. That spirit will leave you because another spirit has taken over that room, which is your soul. All these things na-emegini ọ na-ekpuchi nrọ. Ọ na-ekpuchi nrọ. Mgbe ị pụta bịa na-esia nwanne gị nwaanyị, onye ofu nne ofu nna ji gị na ya na-abụ ma cousin gị, stand up from there. Cousin gị na-esie the person, ije na-ehi onye ahụ, ije na-ehi your cousin, ma ije na-ehi nwunye your uncle, ma ije na-ehi your uncle or your auntie. All those things will bring curse. They will attract curse upon you. And once those curses are there, there is no way that positive energy in you that is bringing fortune and good luck, that is helping you to see when there is danger on your path. Onwero ka ga-esi wee nọrọ. Ọzọ dị ka ibe ya wu ndị nwere ọkpụkpọ oku. Ndị nwere call kacha face this thing a na-ekwu okwu ya, problem of dream a. Ndị nwere call kacha face ya. A lot of ndị nwere call na-agba ashawo. Sorry, I'm not judging anybody. I am not judging anybody. I am just saying it the way it is. A lot of ndị na-nwere call nọ na ashawo house as I'm talking to you. Ije n'ebe nwa ha na-akwụ, ije n'ebe ndị ashawo na-anọ kịta, a lot of them, be 90% of ndị nwere call nọ there. Because hey me to go live, hey me to go with life, the rough side of life face to face. And they felt that the only way out was beginning to sell their body. And remember, the more you are doing it, the more you are removing that positive spirit again, yana abono, attracting negative energy upon yourself. Somebody again yana abono, he maro this spirit obu nyegi, ote sieke infection, ota ke sieke kwano that spirit. Ihe ndị a dị enough, it contaminates your aura, and once your aura is contaminated, it will affect your dream. Must it will not nata your dream effect. Ụfọdụ ndị nwere call, hey big dogo a rough life because of the way things are going on with them. Hey big they go any kind of life ha chọrọ, majority of ndị nwere call, because na spirit ewegolu ha iwe, release a negative energy na face ha to ohitie hebe, they will now subject to onwe ha ibido mewa even things that they never knew that they will start doing. And as much as they are doing those things, it will be contaminating their aura. It will be drawing negative energy to them. And the more negative energy is coming to them, that's their third eye and emechi. Ogini ka ị ga-eme ọ bụrụ na ị na-enwe nsogbu dị otu a? Ọ bụrụ na ọ na-abịa ịlalụ ụla, ide alọ nlọ, ma ịlọ nlọ ide aghọta ya, gịnị ka ị ga-eme? Ihe ị ga-eme bụ ị ga-agba mbọ otu ọbụla o si kwe gị. Ọ bụrụ na ihe metala emeta, ọ bụrụ na ihe metala emeta, we have the problem. You try as much as you can. Wee mee gịnị? Wee jee kpụọ alụ. Ụfọdụ wa abortion ha megoro, the thing abịa butalụ ha, contaminate ihe niile no around them. Onwerozi good spirit no around them. This thing will not only affect your dream, it will affect all the blessings coming to you. Ha gana hijack ya.
ọ bụrụ na such thing na-eme na ndụ gị na ịnọ ide alọzi nlọ ịghọtarazi ka ndụ gị si dị icheki onwe gị. O nwere ka ọ bụrụ maka nwunye mmadụ ahụ hiri, o nwere ka ọ bụrụ maka otu aṅụgo na ihe a m si na mama mmechaa mee ya, o nwere ka ọ bụrụ maka nwanne m amụ na ya na-abọ mekogoro. See, let me tell you, the more you are keeping these things to yourself, the more you will continue to have problem. It is better you release yourself by what? Appeasing the land, by cleansing yourself. It cleans your onwe gị. Mmụọ ọbụla bụ ya nwa bụ ihe nọ n'ụzọ gị, ije eme gịnị? Ije nye ya oke ya. You understand? Any entity eme gị ụdachịa. Ihe entity nọ n'ụzọ gị oke ya, ọ ga-eme gị ụdachịa. And ụda ahụ chiba, if that na those dreams ị na-ada echetazi, you will start remembering them. Ihe ọzọ ị nwere ike ime n'aka onwe gị, nwere ndị bụ ndị amosu bụ ihe na-abụ ha jide their third eye, a blind ya. O nwere ndị amosu na-eme ya. Mana ọ bụrụ na imezigo ihe dị n'ụzọ gị, yet you are still finding it difficult to connect with your vision, which is your dream, ihe ị ga-eme bụ ihe ejije chọọ akị oyibo. Ihe weta ose ọjị, that is alligator pepper. Iweta alligator pepper, iweta white hot. No matter how the quantity is, just gbanye obere na white bowl, or you can use a glass cup, you understand, or you use a ceramic steel cup, anything white will go. Itinye ose ebe ahụ, you add the hot, you now use the coconut water, you mix ya ebe ahụ. I mix ya, iwere ya saa iru gị, saa isi gị niile. That is after taking your bath for the night, you want to now sleep. Ihe ga-eme we mix ya, ijiri ya saa isi gị, saa iru gị, sachaa ya. Do not go out again. Mgbe ị ga-eme ya wụ mgbe ị ma na go ready to sleep. Ịsacha isi gị niile with those mixtures, iji nwa ya naba. Ka ị wee lọzie nke ọbụla ị lọrọ that night, you must remember it. And those things we ihe mere gị tinyere gị n'ọnọdụ ahụ, you make sure you don't go back to those things. Maka na mmadụ anaghị alọ nlọ abụrụkwa n'ezigbo ihe. Ọ nnekwute ajọ ihe ka ọ bụ na mmadụ ga-anọrụ like this, ezie ya ihe ọmamma ya. Enwere a lot of people na-abụ ha rụrụ anụ alụ kpam kwuo ya n'ọnụ, ụta ha si kwuo ya ka ọ ya esi dị. So if you are this kind of person that have such gifts, ide alọzi ma ọ ịlọ ide echetazi, what will become of you? Ọtụtụ n'ime anyị bụ ndị a na-esisita na nlọ anyị na-alọ wee na-eme gịnị, wee na-help our various families. O nwere ndị na-abụ ha alọ nlọ, o nwere ike ome, o nwere ike ọma mme, mana onwe onye ga-abụ ụlọ nlọ sị gị na nlọ a ka ọ lọrọ, ị mara ebe ị ga-ejeche chụọ aja ma ọ gọọ ọfọ gọọ ya, because ihe ahụ ọ gwara gị ihe ga-eme. And when you have this kind of beautiful gift, you lose ya, and then you are now going to a prophet to come and buoro gị amụma, that one is in ojuju. Ọ dịrọ mma. Ọ bụ na o nwere ajụjụ nwere ịjụọ m, akụzichagokwa m ihe anyị nọ na ya kịta na wu question and answer. I do see a woman in the dream cloud. Okay, could it be my wife from the water? I know I have concern with water. It depends on the message and the pattern onye ahụ si bịa. Ịghọtago, ọ pụtara na nwaanyị ọbụla ịhụ na nlọ bụ nwaanyị mmiri. Ọ depend the pattern onye ahụ ji bịa. O nwere ike ọ bụ na ọ bịalụ, ọ depend the message onye gị nwere ike ogosi gị na nwaanyị mmiri. Your grandmother can visit you na your dream. Are you getting me? Spiritual wife nwere ike visit gị na your dream. So depend the situation na condition onye iji afụ the person
onye nwa ga determine ihe ọ bụ to you. What is the meaning of always seeing fish in the dream? Azụ nwere ike imean ụmụaka mmiri, o nwekwara ike imean nwaanyị mmiri. So eze nwanyị blessings. Before now my dreams are clear, but now I dream but can't remember when I wake up. What can I do because it's stressing me? Mee ihe ahụ si unu mee, weta ose 7 pieces of alligator pepper, hot drink obere ị ga-agbanye na cup, then iwere ofe akị ịgbanye mmiri ofe akị ebe ahụ, ịgbanye ya ime isi ọfụma, iwere ya saa isi gị saa iru gị before you go to bed. Okay, always telling me not to eat red oil. How can I close? Okay, always telling me not to eat red oil anytime I'm going to my altar in my dream. If they are telling you not to eat red oil anytime you are going to your altar, onye ọbụla mmụọ gị na ya so na asọ nsọ, mmụọ gị na ya so na asọ nsọ, especially if you are preparing, maybe in igburu anụ for them. Whenever you kill something for them, maybe o nwere aja ịchụrụ ha wee gboro ha anụ, please do not prepare it with oil. Ndị gị na ha so they don't like red oil. I dream every day I sleep. Sometimes I understand, but sometimes not, and sometimes it happens. I used to dream a lot of bug snakes before, but now I don't anymore. What does it mean? Because na mmụọ na-agbalụ gị ama n'ihe gbasara nlọ atọ ọnụgo azụ. Because na mmụọ na-agbalụ gị ama ihe gbasara mmụọ atọ ọnụgo azụ, you need to bring those entities back to yourself. I used to dream, okay. Last night I was in a dream where I was buying new clothes. New clothes nwekwara two sides. Either somebody wants to die. You understand? Either a relative is about to die, or they are going to remove your garment of shame to glory. So again, wama onwere aja ịchụrụ. You understand? Or ịgbakwa afa n'isi ezinụlọ gị mara ma ndụ ọ dịkwa. How many seeds of alligator pepper should be used in the mixture? 7. One seeing himself at a shrine in his father's compound doing ego. What does it mean? Ewudibia. Please, when are you going to teach about Oji? I'm going to teach about Oji tomorrow. Okay. Ngwaya gazienu. Onwa ajụjụ chọrọ ịjụ personal question. Direct here to my WhatsApp na 070-373-11663. Biko, akpọkwana m akpọ. If you want to call me, gwa m agwa na chat that you want to call me. Let me give you time. Biko nu. Ya gazienu.